Ndị Igbo mma mmanụ. Ihe wetara unu tata bụ maka omenala nke a na-eme na Nsukka gbasara nwaanyị ọbụla nọ na di wee gbaa n'iro di ya ahụ ga-agba ara. Ya mere nji wee ya n'onwe m ịkpọta otu onye si n'obodo ahụ ka ọ kọwara anyị ihe a. Abụ Nwaada Ụzọamaka. Mọmị ndewo. Ndewo nwanne m nwaanyị. Ka eke dị tata. Ọ dị mma. Biko wee ka ịgwa anyị aha gị na ebe isi bịa. Afa m bụ Nwaada Augustina Osogbu. Esi m Uboleke wee bịa. Na Uboleke ahụ dị na ime Udeni Local Government Nsukka. O nwere omenala nke anyị na-anụ gbasara ndị Nsukka si na nwaanyị ọbụla lụrụ di wee gbaa n'iro di ya ga-agba ara. Biko wee kekọrọ anyị ka o si bido eji mewe omenala na ihe niile gbasara omenala. Ka o si bido maka before amụ anyị nya amụchara anyị na-ajụ ma ome anyị ka ihe na-eme ọ sị n'oge anụ ha na o nwere ebe ha ji weta ọrụ akụ ahụ bụ nwaanyị ọbụla pụrụ jekwu nwoke ọzọ na ara ga-agba ya na ha chọrọ ka nwaanyị ha na-anụ anụ bụrụ onye na-agagharị ngagharị n'ofu nwoke ga na-anụ ya. O nwere ihe kpalitere ha ji jeje ṅụọ iyi a? Ihe kpalitere ya bụ na ofu nwaanyị binitere nnọọ na-agagharị so ha wee nwude si anọdụrụ mana ha laikụrụ ya so ha wee si na ha kwekọrịta n'ụra na ha ga-aṅụ iyi. Ha ṅụrụ iyi ahụ nwaanyị ọbụla step out na ara agbawa ya. Ọghara ga-agba nwaanyị ka nwoke ka ọ ga-agba? Ọ bụ na nwoke amarọ oge nwaanyị na-aga ọ ga-agba nwaanyị ma ọ bụrụ na nwoke mara ọ ga-agba ọ gbagide o nyere nsogbu azọtị dị man and onye ahụ ga-anwụ. And ke nwaanyị ọ na-ayikwa ya ọ na-ayi ara ahụ ọ ga-ejide aka wee na-abọpụ ihe ahụ niile otu o si ga yọtago o jide dimen ọ na-adọ ya onye ọ si na ebe a ka a gara na-akpọkwa afa onye ya na-amịrị ahụ. Oke, ihe ọ pụtara na bụ nwaanyị ọbụla gbara n'iro ọ bụrụ na di ya marọ nwaanyị ahụ ga-agba ara. Yes. Mana nwaanyị ọbụla gbara n'iro di ya ha mara na nwaanyị ya gbara n'iro ọ ga-agba ka ara ga-agba. O nwekwara ihe a ga-eji gwọtakwana ha? O nwere ha ga-eji gwọta ya. Ọ bụ na nwoke a ga-akpọ nwaanyị ahụ si ya nekwa ihe mere nwaanyị ha nwoke nwaanyị jee mee ọkpọ ụmụnne ya ga-ezu izu si ụmụ okorobịa ha bịa na ebe ụzọ gbara ịtọ. Ebe ahụ ụzọ gbara ịtọ a ga-eweta ewu a ga-eweta shishie a ga-eweta ewu a ga-eweta shishie. Shishie bụ ihe gbasara ihe a na-akpọ ihe layers a dịka ede old chicken ya shishie yetago. A ga-eweta shishie ahụ a ga-eweta ewu a ga-esi ndị na maya a ga-achaji ha ego ụfọdụ before 5,000 kịta ọ bụzi 10,000. Ụmụ boys bụ ndị na-eri ihe ahụ ite ji sie ebe ahụ a ga-asụchacha ihe niile yetago. O nwere onye ọbụla ga-aga ebe ahụ so ụmụ okorobịa ụmụ boys so otu a ka a si eme ya. Ihe a na-eji wee gwọta ya ọ maka nwaanyị di ya na-amarọ ka ọ maka nwaanyị di ya ama? Ma nwaanyị di ya mara ma nwaanyị di ya ama ihe a ka ha ji agwọ ya. Beta adị agwọ na nke nwaanyị ọ na nke nwoke ga-akpọrọ ụmụ boys grown up people jee n'iro risisi ha ama hapụ ya chefo data abalị ahụ ka ha ga-erichechi ya na ebe ụzọ bụ ụzọ gbara ịtọ yetago. Otu a ka ndị Nsukka si eme. Ụmụ nke nwaanyị ahụ mụkwara na onwe ihe ga-emetọkara ha? O nwere ihe ga-eme ha. Ihe niile bụ maka ụmụ nwoke na ụmụ nwaanyị. O nwere ọzọ nke nwere bụ ihe gbasara ọ bụ na ya na di na-ese okwu di ya mewe akpa wee pụ n'iro
ya nwa meji akpa dị wee pụọ n'iro. Nke ahụ bụ ihe ka ọ na-abụ ọ bụrụ na o were akpa pụọ n'iro ha edoziri that moment na ha cheta azụ biri na ha ga-anwụ. Dịka ọ bụrụ na di na nwaanyị na-ese okwu iwe wee nwoke osere akpa ya ụta ndị TV na-eme osere akpa sepụ n'iro nwaanyị ya nwa sere akpa nke ya tupu n'iro nukwuta arụ ka ọ bụ ịjụ ajụjụ a ga-akọkwara gị again. Anụtụbekwa m nke a bụ ha nukwuta arụ ka arụ n'ihe ga-eme bụ ya na di ga-asetụla and before ha setụla na ha ga-achọ ihe dịka ọkụkọ ewe mezie immediately because chifo ha mebi until a year. Omenala dị na Nsukka ahụ ijikwa ajụ a ga-agwakwa pịọ ihe tago ụtọ bụ na iwe ese iwe onye ahụ ime aji akpa wee pụọ n'iro nwaanyị ama eji akpa wee pụọ n'iro ijiri akpa ahụ pụọ n'iro immediately ka ndị mmadụ ga-abịa sị ya n'ihe adọrọma chọkwa na ọkụkọ mgbe emezie that time ọ bụ na emezire ha mebizi tileyi ha eme expire echie tazụ birize. Oge ihe ị na-ekwu na bụ na ha kwesịrị imezi ozugbo ọ na ha emeziri chifo ọ na ha emeziri ozugbo ọ ga-anọ before ha wee ike na-achịta ọzọ. Ya mgbe afọ o nwekwara omenala ọzọ gbasara di na nwunye ịchọrọ ka ndị mmadụ mara ka onye ọbụla chọrọ ịlụbata n'obodo a ka ha marakwa ihe ha ga-ele anya. Nke m jedebe bụ nke a ka m mara ka ị mara. Ndewo na ịbịara tata bịa nyere anyị aka ịkụziri ndị be anyị maka omenala unu. Ndị na-ege ntị tata unu anụgonu maka omenala a biko ọ bụrụ na ị bụ nwaanyị na-achọ ịnụbata na Nsukka jụkwa ese ọfụma ka ihe na-amarọ ghara ịma gị. Ka ọ dị na mgbe ọzọ.